mmadụ elu ọma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ochi na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze eze adịghị adị eze ahụ Ugochi tubelu eze ahụ Ugochi tubelu nwoke ọma na oraifite dịghị adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agakwa mana Ugochi tubelu ekpere ekpe Eze-Ana si na ọma mme ọdịnala mmanwụ ọgbanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ka anyị kwụsị ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite ọ mụ nwa onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala restoration prayer ministry rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị tata bụ ụbọchị Eke. Asị m na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Isiokwu anyị ji bịara ụbọchị tata bụ how to stall your guardian angel in okpesi. Etu a ga-esi wee mmadụ ga-esi kpọtuo ochie n'okpesi. Nke bụ isiokwu bụ na ya guardian angel dịka ndị ụka si akpụ ya ma ọ bụ ndị okpukpere dị iche iche na-akpụ ụfọdụ na-akpọ ya third eyes ụfọdụ asị gị na ọ bụ spiritual guide mana ọdịnala Igbo na-akpọ ya chi onye ụwa mmadụ. Chi onye ụwa mmadụ bụ a being nọ closest to you. Onye nwa bụ onye na-eweta oke na mmụọ nye agwa ọnụ na-ekwuru gị in short form. Onye ka anyị chọrọ ịkọwa na ka etu mmadụ ga-esi kpọtuo chi onye ụwa ya n'okpesi ya bụ isiokwu anyị mana bifo anyị gama n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Juu na-agwụna mana anyị ka na-aga ọfọ n'isi ndị niile sonye na nke ọnwa Juu na o nwere isi ị na-enwere ihe a ọ na-akọ ọtakọ okay sorry for that distraction dị ọnwa Juu na agwụna mana anyị ka na-agọrọ ndị niile sonyere anyị na aja ọnwa Juu na ọfọ tiri ọnwa Juu na agwụ. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya nke ọnwa Julaị then chacha m na WhatsApp afọ na aja anyị na-achụ n'igwe
ya bụ aja bụ iji isonye na ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Then we make donation token to the account number. Echacha m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Aja bụ aja ndị mmadụ na-esonye n'ebe ọ bụla ị nọ under the sun. Distance abụrụ ebara ya. Aja esigo na ya bụ onye ndị mmadụ elu. Akọgoro m ụnụ ihe mere m ji bido ịchụ aja. Aja bụ aja m na-achụgburu onwe m ndị mụ na ha so ji agọzi m. Mesịa onwe nwa mbọị m gwara ụnụ bịara na-atụrụ m arịrị ka na-atụ arịrị na ya n'ogo obodo oyibo 20 years blọk ọkpụrụ anọ dị orison na ahụ adọrọ nne ọnọdụ ya wee wute m ukwuu. Mgbe m na-eme ọnọdụ abalị ka m bịa mmụọ ọbụla ha na-ajụ nwe na-asị na ọnọdụ nwoke akọ kpọrọ na fon wee na-akwụ ihe bụ nsogbu ya. Wee sị m mee nya bụ aja na-achụ n'onwe m ka ndị mmadụ na-esonye n'ime ya. Nke bụ eziokwu na anyị enwego massive testimonies, mana ndị mma na adị m eshi otu soshal midia, adị m eshi ihu na soshal midia. Anyị anọrọkwa na-eshi testimony na soshal midia maka na ihe ndị a dị necessary etu anyị si alụ ọrụ. So ndị na-enweta ihu ọrụ anyị na-ese ndịrị etu anyị si chịkọta ọrụ ụgbọ ndị sonye na aja. Mana ọ bụrụ na ọka ife ihe ọrụ Ogbuefi Eze-Ana Ugochi na soshal midia iwu nọ sit bika ọ dịrọ necessary. Na ihe na-achịkọwala gị bụ na echi isonye na ya bụ aja, echaatị m na WhatsApp 08057837672 maka nke ọnwa Julaị. Ọtụtụ ndị mmadụ ebukube gị then ka anyị gabazie n'iru na ọkwa ọzọ dị mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-enene vidiyo anyị na-esonye m na soshal midia na YouTube. Ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies, ị gaa na my Nollywood movie channel akpọrọ Ugochi movie productions. Ebe a ka ị ga-watch all our Nollywood movies. Nke bụ ọ bụrụ na ị na-arụ na television stations mana ị chọrọ ide show our movies on your channel, chat me also on my WhatsApp number 08057837672. In the next video, I'm talking share button. All our social media handles, YouTube, Facebook, and TikTok. The name remains the same. Ogbuefi Eze-Ana Ugochi. Then ka anyị banyeze n'isi okwu n'ihe anyị ji bịa. Akụwala gị na chi onye ụwa mmadụ bụ ya ga-ede na njem. And ndị Igbo na-atụ inu si na onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ndị Igbo na-abakwa n'afa si na chi bụ ụzọ. Nke bụ eziokwu bụ na o nwere ihe ọ bụla ị ga-eme without chi gị. Chi gị bụ the closest being to you. And ndị Igbo na-atụ inu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu isi na-achị ya wụ, meaning na ọ bụrụ if your chi does not support any gang up, izu ọjọọ ọbụla agbara against you iji megide gị, ọ sị you will live long and grow gray hair. Ihe ọ pụtara n'izu ndị ilo na-agba bụ na nkịtị na ọ bụrụ na chi kwudoro gị. Maka ihe ị ga-agba mbọ ka gị na chi gị dị na mma. When was the last time ị bịara for a quiet time? Agwa m ndị mmadụ mebe na spiritual exercise. Kedu ihe bụ spiritual exercise? Spiritual exercise bụ na ị ga-ewepụta 5, 10, 15, 20 minutes, 30 minutes, depends. Ife east. Mgbe gwa gị ka ị ga-esi wee ma east. East bụ na ịtata n'ụtụtụ ebe ọ bụla ibi, ebe ọ bụla anwụ si achanite n'ụtụtụ, ọnya bụ east. Now baa na room gị, 4 corner of your room nwere ebe east. Ifesikwa na ọ bụla ị chọrọ ịnọ n'ime room, ọgwa na ị chọrọ ịnọ n'ilo, so be it, depends on ebe ibi. Maka ọ nwere ebe ọ ya abụ ibiri. Inwe time for that your quiet time, avoid distraction, avoid noise. That time for your meditation. Ọ mgbe iji achịgharị obi. Mgbe ahụ ịkpọkuchi onye ụwa gị, mmụọ ọbụla so gị nụ, mmụọ ọbụla na-emere gị ihe na mmụọ niile na-atụghị anya ekele n'aka unu niile n'ụnụ ka m bịa n'ụbọchị taa. Ịyọzie ikene ha, ikenecha ha, ịyọ ha mgbaghara etu ọbụla isi mejọ, yọzie ihe dị gị mkpa, den kwubi okwu n'isi onwe gị. Ekụzigo m ihe gbasara ihe a na mama YouTube channel, mana ọ bụrụ anya ka anyị bịara ịkụzi taa. Ihe anyị bịara ịkụzi taa ka bụ ihe gbasara uche onye ụwa gị. Akụwala m onye ọdịnala ọbụla na ihe kpatara ndị mmadụ wee che na ọdịnala na-eri ego maka na ha mara eme ọtụtụ ihe. Ọ nwere ọtụtụ ihe ị ga-eji aka mewuru onwe gị. Ihe dibịa ya emedewere gị bụ 30%, 70% of your spiritual work you can do it yourself. Ma ọ bụrụ na ị na-esonyere m, ma ọ less na ndị nọzi obodo oyibo, ma ọ bụ high profile personalities nwere ike ofu ilu ọnụ ya, ụfọdụ ihe ya emewu ya n'onwe. Ụdị ndị dị etu a ka na-actually afford ịkwụ third party ụgwọ, na-ịkwụ ya dibịa ụgwọ ma ọ bụ ya spiritualist ụgwọ. Ọkwa nnọọ ndị na-alụ ọrụ ịkwọ m ụgwọ, I can do it for you. Mana ịmagụ na ya kafu gị ihe maka na efi na-azọcha ọka na adị ekechi ya ọnụ. Mana ọ bụrụ na ihe emewe ụfọdụ ihe ndị a n'onwe gị,
Many I need the broke, need to I can tell you now some of these things you can do it yourself. You get the work and why he on the region and minute. You get the work I'll feed the children one. I could see government to say feed the children one mother. Now my YouTube channel. In the one you watch, I feel my eyeball, the anger of the gods. In the ever watch and I will film on YouTube. You got for what? If you didn't show you one mother physical, or then I film one. You watch here, what up here. Money high very good is that come mother say about to join you, we are low basic. But before I'm going to here, you can go on go your money against Sebona. Ike di no one. Ike di no one, man. What you don't know is only a mystery to you, and not to all. Ike want to know one over no well power, madam well. It could be oku or better mess. Come on, that. I want down on Oka di room. Oka father. Ige against it. You don't know what father na ewo that cheko yeko. Aticheko yeko bo floor. Nyabu full hour. A yob that they tear yeast. I won't eat the yeast or bread. But I'm making the tea yeast. All I never told you where the flat can about Holy Communion. At that point, how about their host. Now, that's that is a Father Bido and Abido Kube Oku do their so. That is that Ukwa one you guys. That other act of consecration. Obido Kubo Okwa one you put your hand Okwa one. Okubi Oku. When na Jesus ha chukwu ha abanyego n'ime atịcha anwa ifi obido je na geneflect obido kwa bell ọ kacha amasị nyecha ndị mmadụ oriri oburu nke fọ ọnụ tinye n'efere communion plate ma ọ oburu etinye n'ime mostras then buje na chapel obuje na chapel ha kwenyesiri ike na ha akpọtugochi ha na adaba achịcha ya afọ ndị mmadụ ga-ejezi ebe a je nọrọ kpee ekpere dịka chapel ana m achọ ịgwa na ihe ha na-eme ịkpọtuchi na obesi ha na ikpotuchi ha anchor ya in one place. We have n'ọdịnala Igbo ọdịnala have been doing it before ndị ụka bịa. Ọ bụrụ ha kụziri anyị ka esi akpọtu mmụọ. Ịghọtara ya? Mgbe gboo ezinụlọ ọbụla nwere ebe agbọrọ okwu ala. Obodo na-enwe okwu ala ọ bụrụ na Nnewi jewe side ebe a lụsiri katedral na ebe okwu ala Nnewi nọ. Now mana minus that one obodo ọbụla na-enwe okwu ala ngwu. Ebe a ka ọ na-abụ ihe siri ike nna eje n'ebe ọ dọrọ ana ngwuru ya wee jogodoro ndị ana maka na ana bụ isi mmụọ ada ana na-agọzi mmadụ mana ụka abịagoro ya ya ọtụ mmadụ famili a nwụrụzi ebe okwu ana ha dị ụfọdụ ụmụnna ama ọkụzi ebe nke ha dị maka na a na-enwe okwu ana bido na ngwu nwecha okwu ana nwee na nke ụmụnna bịa nwee nke obodo jeneral o nwere obodo ụfọdụ bịazie rie ha n'ụka ibi na ebe okwu ana ha dị eje ya lụchie ya ụlọ mana ya ma achịkwa nọ ihe niile abụtara na adịghị mma dena mana ihe na-achịkọwara gị bụ na ka gị nwa bụ onye mmadụ ga-esi marụ na ike dị n'okwu ọnụ na okwu ọbụla i kwuru ya abịa na mmezu especially when your thought is pure. So ọ bụrụ na nke mbụgoro fọgụ nwee ime ka o wee dị effective akụwagoro gị na ndị ụka ọbịa na-akpọtụbuchi before so na nke ọdịnala abụrụ taa bụ izizi akpọtụbere mmụọ wee gwakwa gị na ha na ndị ọdịnala na-akpọtụbu mmụọ before ndị anyarị abịa ịghọtara ya so ịmana ihe na-achịkọwaziri onwe ihe ahụ nna gị akụziri ọdụ gị na ị nwere ike iji aka gị omie ka m chọrọ ịkụziri taa na wee sị gị na ị nwere ike ịkpọtụchi gị n'ụdị ọbụla yes ị nwere ike ịkpọtụchi gị n'ụdị ọbụla anyị n'ime gwurie the only thing ga-akwụsị gị ịkpọtụgbuchi gị ọ dị effective bụ ọ bụrụ na ụchụ ma ọ bụ arụ dị n'ụzọ gị ụchụ a na-alụ ga na-ebutere gị negative ọrụ akwụ negative energy and ọ ga na-eme gị onye ga na-eme gị ikwubi okwu ọmadị ile maka ihe na mmụọ dị ka chi gị gbakọdoro gị azụ mmụọ niile gị na-azụ gbakọdoro gị azụ maka alụ dị n'ụzọ gị so alụ dị n'ụzọ gị jegoro kpụọ alụ ịkpụcha alụ anwa aka tee ya n'ihi ekwubi okwu ọ bịara mmezu maka na ike dị n'okwu ọnụ mana ihe nchọrọ ịkọwara gị taa step by step etu ị ga-esi mie ka o wee gazie tata eji m okpesi wee bịa ka m wee demonstrate ya gị ya ị na-anya ebe a na ihe a ka ị akpọ a na-akpọ okpesi chi ihe a bụ like onye ichie like o nwere ndị chi onye ụwa ha chiri ọzọ like mụnwa chi onye ụwa m chiri ọzọ bụ nna mụtara nna m is a great dibia and onye nzere ọzọ ka ọ bụ o chiri ọzọ ụdị ọzọ anyị chikwara ọzọ Eze-Ana now ihe a bụ okpesi representịrị onye ichie e nwekwara okpesi ndị ọzọ nwere ike ọma egwu dis red cap ife ụdị anwa ị marụ na
na ọ bụrụ onye chi onye owu ya chiri ọzọ, ọ kwesịrị ka ọ chọọ nke nwere kpudere kapụ a. Mana ọ bụrụ na ị nwetarozie, ị nwere ike iyuzu nke ọbụla. Ihe mmụọ abụrụ adị akasị on stone na ọ ga-abụrịrị. Mana ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ịbụ onye chi echiri ọzọ, bụrụ ụzọ chọgolu nke kpu this red cap. So nke a bụ ofugodo. Ịnweta nke a bụ okpesichi gị. Ihe a bụ wooden image aka abụrụ aka abụ. Now enwere ike iji osisi ọjị. Osisi eji emekarị ya bụ osisi mmụọ, like osisi ọjị, maka na osisi ọjị abụrụgo ebe mmụọ ya nọ, ma ọ bụ na-eji osisi ngwu, ma ọ bụ na-eji ogilisi ka eji aka abụkarị images. So osisi ndị a abụrụgoro osisi on their own. They have spiritual power to attract spirits. Ana m achọ ịkọwara ihe kpatara na ada eyuzu osisi ọbụla eme ya. Ma ihe chọrọ ka nkụwara ihe nna gị akụwara arụ ka m chọrọ ịkọwara ụlọ ọdịnala Igbo. O nwere some trees on their own that attract spirits. Onye abata na ọ bụrụ na eme ihe a na-akpọ frankincense ndị fada na-eyuzu n'ụlọ ụka, ọ ya afọ azụ osisi gasị na ihe dịka gọm. Ha mana na ya bụ gọm na azụ osisi anwa nwere spiritual strength. Ha ga-achụpụ ihe ọjọọ, nabata ezigbo mmụọ. Onye batara ọja ahụ fada bido ha na ịka ụka. Ndị masaba, mgbe anyị na-eme ụmụ ihe masaba, etiche achakol enweghara ihe atinye ya smoke apụba. Ọja bata na mgbe ahụ ọ bịa na ịka masị ahụ, ọ ya ebugoro were isensi ahụ fere ọtịa right round. It's not supposed na 128 ihe na nwere ihe dịrị ite. Excuse me please. Mkpọgara ebi, ọ wetara ebe a na ọ dị emechara mbịa. Ọrụ ha esi. And John Ebi, mmadụ ọ dọrọ possible. Chọọ ihe mụ na-ekwu. Ọ na-akọpị. Na biko ngwa ndidi o. Abụnya ka ị na-emekasịrị aka bụ ya ka ndị jụọ na ọnwụ na nwere isi gwa m na nwere isi. Onye ka ihe na-emekasịrị aka weda ka m na-ese. Ịmana ọ na-anwụ bịa ọcha wife na-ebizi. Ọ na-egwa m na onye oge mmadụ ka ichie kiti ọnwụ na nwere ihe dị na ya abụrụ fọ na sorry o. Hello, Hebis. That memory card you gave me yesterday, have you copied work from it? So we are free to format it. Are you sure? Yes, we started using it like that, but he told me now that he just filled or it's full. Oh, but they are sure you have copied. Okay, but you have copied everything, so you should delete it. Delete it, then format it, and let's start. Sorry. Delete it now. I don't have. Delete some. What delete some. I don't the one that we contain so that we will not start and break again. So the viewers all over the world, we want to carry everybody along because the camera we are using is for YouTubers, so we need to do it so that on their own, from their own side, they will be able to follow us. I know people on Facebook and TikTok are already on, but for YouTubers, we need to make sure that the camera we are using got it correctly, because after that one we'll be able to post it later today on YouTube. But for TikTok and Facebook, we understand we are all live. So please, let's enjoy a little. If you start, let me know. Alright. Let me just so that you know what to do. So 30 minutes program is okay. Are you okay? Yes. If you start, let me know. Alright.
Let me digress a little. For ndị na-esonyere anyị na-achọ ọnwa kwa ọnwa, mụ na amadugo nọ nke ọnwa June, July, ndị mmadụ ebukube gị. Nke ọzọ bụ na ị na-watch our movies, so ị na-watch our movies, go to our YouTube channel, Ugochi Movie Productions. You have for all our Nollywood movies. Then ọ bụrụ na ị chọrọ ide show na television station, chat me on WhatsApp. Ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa mmiri, ma ọ bụ na o nwere ọrụ mmụọ ọ bụla ị chọrọ, chat me on WhatsApp 08057833672. Then ka anyị banye n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa tata bụ installation of your guardian angel in an artifact. Ịkpọtụchi onye ụwa gị n'okpesi. Ọnya ka anyị ji bịa. Nkụzi ya ekụzigo m ya mbụ mana ọ dọrọ this practical. Ekụzigo m ya mbụ na YouTube. Ihe na my YouTube, I think last year or last 2 years, ya have nkụzi etu mmadụ si akpọtụchi onye ụwa ya step by step. Now, ọ gwa dị chọrọ ịwọchị ebe m practicalize ya. Then our YouTube channel, chọọ our Nollywood movies called Anger of the Gods. Ị ga-afụ ebe m could merie mmadụ life. Anya movie. Mana taa, ndị mmadụ na-eji stop ka m kụzikwa nkụzi ahụ ọzọ. Maka ya ka anyị wee kwe ha nkwa na mma akụzie taa. Now, achọrọ m ịkụziri gị etu ị ga-esi kpọtụ uche gị. Mana let me digress a little bit because of YouTubers. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na mmadụ nwere ikikere ịkpọtụ mmụọ. Na ọ bụrụ taa ka o bidoro. Mana dịka ndị ma nkụzi mana nna like ihe mmadụ ji ma were ya marị atụ. Ka ị wee ghọta ihe m na-akọwa. Enyocha ihe ịma wee maalụ gị atụ bụ na ichefuo ihe m kwuru ịlọta ihe mma na-atụ. Nwee kọwala ka m nwere ndị ụka Rom ma atụ mma ọfụma. Ejere m ụka Rom. Ma gwa na ndị ụka Rom kwenyelụ na ha na-akpọtụ mmụọ. Ọ bụrụ ọsụsọ na ha na-akpọtụ angel, ha kwuru na ha na-akpọtụ Chukwu, chi ha asị Jizọs ha na ha na-akpọtụ wia. Now, etu fada si eme ya n'oge ọ na-aka ụka bụ o ji onweta host a na-akpọ host. O jee na nke ndị sista na convent ka a na-eme ihe ahụ achịcha ọ fụlọ ka eji mie ya ụfụlọ ahụ mana ọma etinye yeast. Etinye ya na yeast ọ bụrụ bread oko eko ma ụtụ na-etinye na yeast ọ dị flat. Ama na ụfọdụ ndị mmadụ anụbara ụdị ha bifọ. Mgbe anyị na-eje ụka ọbịa nkụzi a na-akụziri anyị adịghị ekwe ka a na-edispose ụfọdụ ihe ndị a na public. However, but that is the fact. You can even go to the Reverend Sister, though. However, before the lesson, you have to say what our father did. I'm not father send it. Man, I can tell you, now, to our father, now, we keep your bag. Car wolf. Okay, but I'm not in the Kumake about that. I'm on that communion now. Father did the Ania, Tia and a communion plate here, be the Kamasia. Omeja mmemme niile kwubi okwu niile ọ na-ekwu ya a sị na site n'okwu odido dị asọ achịcha ama abụzi achịcha mmanya ama abụzi mmanya achịcha abụrụ ahụ Kristi mmanya abụrụ ọbara Kristi site n'okwu by the spoken words of that father ahụ na-aka ụka ọ bụ eziokwu. That from that point okwucha n'okwu odo dị asa obido jene flet gbarịa ebido kụba bel ọnya ka ọ ya wee mesi onwe nke fọ ọnụ o tinye na communion plate a na-akụrụ ya bel akwụwa bel ahụ jee na chapel jedobịa na tabanakụl onwezie nke ọ ya echi na monstrance ya o tinye. Mana ihe dị mkpa bụ na ọkpọtụgo mmụọ na ya bụ oriri ahụ o jezie ebe a ndị ebe aka ndị mmadụ na-eje ebe na-agba chapel. So ya na-achọ ịkụwara ụlọ ọ bụrụ taa ka akpọtụwelu mmụọ ndị achọkwa ịkụwara gị na ọdịnala Igbo na-akpọtụbu mmụọ bifo ndị ụka abịa. Okwu mmụọ dị iche iche enwegasịrị wee ebe akpọtụrụ mmụọ mana manya n'ọsọ nke anwa ezinụlọ dị iche iche na-akpọtụbu mmụọ. Onye ara anya ka anya ga eji asị na nwata biri ụlọ okele mmụọ. Ihe ọ pụtara bụ na nwatakịrị ọnwụ na nwee ngwuru nke ya ịmara ya na mmụọ onwe na mmụọ. So ihe ọ pụtara na onye ọbụla kwado ngwuru na-eji adọ ahịa na ịdọ ana ngwuru. Agwakwara gị na nkụzigwa na YouTube na ịdọ ana ngwuru na onwere onye ya adọrọ ya na gị ga-eji aka gị dọọ ya kama ịchọ ekụzielu nke etu esi adụ ya ekụzikwara ọ dịkwa na YouTube nọọ nnekwu na ihe ndị ọzọ dị mkpa ka ị ga-eji wee mie wee dọọ ana ngwuru kwuo na taa na ị na-adọ ana ngwuru gị ịdọsị ana ngwuru tinye ogirisi dị ya. Ana m achọ ịgwa gị na mgbe a na-ekpọtụgo mmụọ n'iwubego ọcha and gwakwa gị na mmadụ ọbụla ya enwerịrị altar that speak for you. Gwakwa gị na etu anyị si wee na-akpọtụ nwe ana ngwuru ka esi nwe ana ụmụnna ihu ana ụmụnna ọ bụ ụmụnna ụfọdụ nwere ihe nke ha ka niile na-agba okenye the oldest person na ụmụnna na-ebu ọfana. O nwere nwaanyị nwere ike ije di ma ọnwa di ana ma ọ mụọ ọgbụ nwa na-afịa ya ahụ o jee n'ihu ana ejego ọrụ ya ọfọ kpere ya ekpere obere oge ọ dị ime ọ dị ile na ọ bụrụ na ikwelu den nke a wee kwụkwa ahụ n'obodo nwekwuru akwụkwọ ana wee were okwu ana Nnewi wee marụ gị atụ na ije na Nnewi ebe a arụ Cathedral Catholic Church ebe a ka a na-akpọ okwu ana Nnewi dịwara gboo mana ndị ụka bịara
ụtọ na-eri ndị be anyị eri ndị be anyị surrender everything to ndị ụka anyarị mana ihe na-achịkọwalụ gị bụ ihe ji wee malụ gị atụ ndị a ka ị mara na a na-akpọtụpụ mmụọ bifo ndị anyarị abịa ịghọtara ya so na-agwụkwa gị na ị nwere ikikere dịka mmadụ ịkpọtụwu mmụọ n'obesi ka anyị ịkpọtụchi onye ụwa gị n'obesi ka gị na ya wee nọrọ nso ịghọtara ya wee chọzie ka mma alụ atụ na ihe a na-akpọ okpesi ebe a ihe a na-akpọ okpesi wee wooden carved image ndị oyibo na-akpọ ya artifact this okpesi a now a na-aka abụ ya n'ụdị oyiyi nwoke ma ọ bụ oyiyi nwaanyị ngwa nke a na-aka abụ n'oyiyi na onye ichie and onye abụrụ onye ichie nke onye ichie ihe afịa onye nwere red cap mark as n'okpukpu red then mana nke onye nkịtị ahịa ebie so like mụnwa onye nọrọ m ụwa nna m tara nna m chiri ọzọ mekwado dibịa onye akpatara na nche ịkpọtụ nke m onye ekpokpu red ya mana ọ bụrụkwa na iwu ọ bụrụ na ị chọrọ nke bụ okpukpu red ọ bụrụ na ịfụrọ ọ bụrụ na onye nọrọ ụwa chiri echichi na ị nwekwara ike yusu nke ọbụla n'ọdịnala nwere ihe bụ aka asị stone iwu na ọ ga-abụrịrị nke afụghị ihe anyị eme ihe anyị emekwa ya dị ịghọtara ya na nke agba ofu nke abụọ abụ na osisi a abụrụ ọdịnala osisi ọbụla mma a mara nkatụ wee siwu na osisi a ihe osisi eji atụ ya bụ anyị na-eji osisi ogilisi ma ọ bụ na ụfọdụ na-eji ngwu ụfọdụ na-eji ọjị osisi ndị a mkpọrọ spiritual trees ihe o ji bụrụ spiritual trees bụ on their own ha dị connected with elemental beings a na-akpọ the earths ya bụ onye akụghị ha mechi nne m so ha connected with the elemental beings called the earths bụ ndị anjelu nke Chukwu na-ebi n'ikuku ndị anjelu nke Chukwu na-ebi n'osisi ka a na-akpọ the earths. So naturally those osisi ndị a nwere ability attract ụmụ mmụọ mgbe na-achịkọkwara gị na ọ bụrụ tata ka osisi attract gbara ụmụ mmụọ ọ bụrụ taa wee bụ ma maara gị atụ dịka nna ala inye ime ihe ọmụmatụ wee sị gị ọ bụrụ na ị na-eje ụka Rom ị ga-afụ na o nwere ihe a na-akpọ frankincense ndị fada na-eyi ozu na-acha ịka jamas tata osisi anwa nwere ability ịchụpụ mmụọ ọjọọ o nwere ability ịkpọwata mmụọ dị mma ịghọtara ya ọ na-expel negative beings ọ bụrụ ọzọ ụlọ iji ọkọbara ihe mere na akwụkwọ Tobit ebe nwa Tobit ji bịa kpọọ onye ga-akpọdaga ya kụzinyere atọ na make noise mmesịa program ọkụba so nwa Tobit ji that frankincense na ihe ọ kụtara n'afọ azụ oche a gwara ya tinye na ya frankincense ka o wee chụọ mmụọ ọjọọ na-enye nsogbu so mana ihe chọrọ ịkọwara gị bụ na osisi ọbụla nwere ability ịghọtara ya that frankincense ya nwere ability ịchụpụ ịkas away negative energy negative beings so ihe na-achịkọwara gị na o nwere osisi ụfọdụ nwere ability on their own to attract spirits dịka ọjị ngwu and ogilisi na ndị ọzọ mana taa ka eji atụ ihe ọtụtụ now on ability of this particular wood alone they capable attract the elemental beings called the earths then ọja ka eji use ya akpọtụ mmụọ ghara iche na ọ bụla osisi ọbụla ejirọma m ga-eme ma ọ bụ osisi ndị no ọ ga-abụrịrị osisi ndị a on their own ha nwere ability to absorb spirit now ihe m na-achọ ịkọwara gị bụ na ihe a bụ chi onye ụwa ihe a bụ imeji chi onye ụwa mmadụ o represented the guided angel ihe eji akpọtụ chi onye ụwa mmadụ bụ ka o wee nọrọ gị very close. I can tell you na every morning enwere m ka m si na be m pụọ nwere ihe mụ na mmadụ na-akọ na m ebughị ụzọ jee wa arụchi onye ụwa ma ọ jee tụọ ya nzu tụọrọ ya nkwụ ọkụ ihe ndị atụrụ ya nzu nke ọma ka meelu m n'ụbọchị anwa ma m onwe m nzu denụ tụọ edo si na ọ ga-edolu m n'ihe ọma ya emelu m atụọ m ya nkwụ ọkụ si aka ike wee dị ya wee na-alụ m ọrụ ịghọtara ya wapụrụ ya ọjị maka na ọ wetara ọjị wetara ndụ na ndụ m yarị gwa ya ihe m chọrọ etu anwa ndị ụka si kwenye na ha akpọtụrụ Jizọs ha na Blessed Sacrament ọnọdụ dị ha je na-akọrọ ya mgbe etu a ka m si kwenyekwa dịka ọdịnala Igbo na mkpọtụrụ chi m ọnọrọ nso je na-akọsara ya mkpa na a na-asị na ife kwuru ife akwụdebe ọkụ eziokwu ndị Igbo na-atụ n'ilu na ihe a ka a na-akpọ ikenga ifu na o nwere two horns
ọnya ka a na-akpọ ikenga chi mmadụ. Ikenga chi enwere ikenga akwụ, nwee ikenga ndị ichie na ihe niile, mana nke a bụ ikenga chi. O nwere tuhọn, ikenga bụ ikenga, onwe ana tuhọn ma na ikenga. Ikenga adị eme na nwoke na nwaanyị, ikenga bụ ikenga. Na ọ bụrụ na m chọrọ ime kpọtụchi onye ụwa mmadụ, mma akpọtụchi onye ụwa mmadụ nyara ikenga ya, efere ikenga etu a ka ọ ya adị, etu a si mie chi and okpesi ikenga, chi and okpesi ikenga, etu a ka ọ ya adị. So ihe m ga-eme ewu anụmanụ mmadụ ya ga-eji akwa red ma white nke ọbụla wee bind ha together because ha one unit. Chi onye ụwa mmadụ ya representịrị my guardian angel. Ikenga representịrị mmụọ niile so chima, maka na onye ọbụla chi ga nwere other entities of powers suenu. O nwere ike bụrụ mmiri, o nwere ike bụrụ arụsị, o nwere ike bụrụ mmụọ ndị ọzọ, other spiritual forces gị ndị gị na ha ga-enyere gị aka ịlụ ọrụ n'ụwa. Unu niile onye ihe ikenga representịrị. Ọnya bata nji agwa ndị mmadụ unu ekwesịna ka dibịa sị gị kpọtụọ chi gị iche, dị fidie chi gị iche, fidie ikenga chi gị iche. Da one eyi etu ahụ m nwekọrọ ha ọnụ na fidi ka ọha ọnụ, ha ga na-erikọ ihe ọnụ, ha ga na-alụkọ ọrụ ọnụ. There is no point o make sense ọbụla ese ka ị split ya ha, maka na igwe bụ ike. So m na-akpọtụchi onye ụwa mmadụ, ihe m na-ekwu na taa na m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi na-akpọtụchi onye ụwa, onye na-etu a onye ọbụla ọbụna nwere onye ọbụna onwere nem, mana ọbụna o nwere nem kpọọ ya gịnị yara ikenga ya na mmụọ niile so ya. So ana m akpọtụ ha niile ha erikọ ọnụ maka ha one unit. Ịghọtara ya? Ọnya ka m na-achịkọwalụ gị. So ị nwere ike ime nwunye, ọ bụrụ na ị nwere ife eji ajụcha ụchụ, ị nwere ike use common term because ebe ta ma chọrọ ịkpọrọ gị afọ bụ na ọ bụrụ ihe anyị na-akpọkọ nwa na-akpọ werezie common ose ọjị igosi ya n'afịa, ịjụcha ya ụchụ, ịjụchapụ ya, metụgasị ya n'ahụ ya, kwubie okwu. Onwe ụchụ ọbụla si n'aka nwoke ma nwa aka nwaanyị ma ọ bụ ndị lere elu n'ọnya ka ị na-ajụchapụta afịa na-anọ ụbọchị na-anọ, were eme ya n'isi 4 times, tufuo dati alligator pepper iji ofu mkpụrụ a 1 seed anwa, then you are good to go. If you prefer you go from any negative hand ọbụla metụgorie before you gorie na idebezie ya, idebe akwụkwọ ogilisi na ya, then etuzieri ya nzu, etụcha nzu, etụọrịa ndị ọbụla imesi nzu na-edo, tụọ nzu na-edo, imesịa ya etụọrịa nkwụ ọkụ, ewegharịa ọjị, ekwe ya na tata na gị nwa bụ Ifeanyị nwa Okeke, nwa ya Ifeanyị nwa Okeke onye Obizi Ụmụchu example, na taa ka gị nwa bụ onye ọ nọrọ ụwa na-akpọtu ya bụ chi gị, nyara ikenga gị, nkenga ya na mmụọ niile so ya bụ chi gị anwa na ọha niile ka ị na-akpọtu n'ụbọchị taa. Na ihe ị ga-emezi ewu ihe echefụtara ihe emere ya, ị adawazie n'ala mgbe ị na-eme ya bụ ife, debe akwụkwọ ogirisi ebe ị debere ọjị ịwa alụfa, then imesizie etu anwa i were oke ọba gị. Ọ dipendị like m nwa na onwe m, ana m egburuchi onye ụwa m maka ụdị mmadụ ọ bụ ya na mmụọ sienu, ana m egburi oke ọbara nnekwu. Ịghọtara ya? Mụnwa na onwe nne ana m egbubiri oke ọba bifo mecha anya nwa na onwe ya wee gwa nna o nwere mmụọ nwaanyị sienu mgbuori oke ọbara nnekwu. Ịghọtara ya? Mana o nwere ndị bụ nọọsụ oke ọba ka ha ya egbu, nwee ndị bụ nọọ nwaanyị nọọsụ nnekwu ka ha ya egbu. Ịghọtara ya? Na onwetazi ọkụ ahụ ezomi ya n'anyanwụ. Ịghọtago? Wee kwuo na ụbọchị taa na mụnwa na onwe m bụ Ogbuefi Eze-Ana Ugochi na nna akpọtụpụ uche onye ụwa m, onye ọbụla ịbụ ma wee tụọ mmadụ gụrụ afọ onye nke ma ọ bụrụ na ịmadụ gbara afọ onye ọgwụ iyuzuo onye ọbụla ọ bụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, mana ọ bụgoro onye ị maara afọ ya ịkpọ ya afa si na tata na ị na-akpọtụ ya n'anyanwụ, na ị na-akpọnye ka ọ banye n'ime obesi ga n'ọnụ obesi ka ị ga-anọ wee na-enye ya nri, na-atụrụ ya nkwụ, na-atụrụ ya nzu, na-atụrụ ya edo. Ikwucha ya ekwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Echefukwara itinye n'afa Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Inyowaye Chukwu Okike na mmụọ ọbụla adịghị ama aka, ike niile si n'aka ya. Ọ bụrụ na na ịkpọtụ ha n'ihe ọbụla n'afa Chukwu Okike, datụ mmụọ ahụ ịkpọtụrụ ga-abịa. Inyowaye ma ọ bụrụ na itinye n'afa Chukwu Okike, o nwere ike onye ị na-akpọtụ aka gị na mmụọ. Ịghọtara ya? Ọ bụrụ na onye ị na-akpọtụ bụ ezigbote onye nze, onye kara ahụ na mmụọ, mana gị nwa na onweghị uwe ofeke, ọ bụrụ na itinye n'afa Chukwu Okike ọ ya gbadata. So ị kwesịrị ka itinye n'aha Chukwu Okike afa ya eme ka ọ ghara isi no.
n'ihi na-akpọta ya n'ụbọchị taa n'Ogbuefi ya na Ikenga ya na mmụọ onye na-eso egbusi ọkụkọ anwa ị ga-emesa ọbara ya na ya bụ Ogbuefi ya na Ikenga. Ọ bụrụ na imesịa ya gụrụchara ya yọzie ihe niile ị chọrọ yọrụcha ihe ayọcha ihe niile anyị kpọtụcha anya yọọ ihe niile ị chọrọ igbuo ya bụ oke ọkpa igbuo onye bụ ọkụkọ anyị egbu ya ma ọ bụ nnekwu ma ọ bụ oke ọkpa egbuchazie ya den i were ọkụkọ anwa jee kpọchaa ya mee ya ma ọ bụ na ị hụrụ ya na ọkụ ịtụ ọbụla isichi ime ihe dị mkpa bụ na imesịa sie ya bụ ọkụkọ imechaa ya ma ọ bụ na ị hụrụ ahụ ma ọ bụ isi esi the same thing den imesịa ya i were obi ya ya na liv ya na ji eprepara ya ihe o jiri mma ka itinye ji bụ na n'ọbụ na ị na-akpọta ịda ndị a na-egburu ya anụ na-esiri ite ya ime ya etu ọ ya karị gị mma ka ọ ghara ịbụ na igbuchara ya ihe kpara akwa ndị mmụọ na anagide esiere mmụọ ite na imechaa ya etu a were chi anwa na liv ya anwa na obi ya anwa ụkwụ ya na-abụ n'isi ya nke abụ nke mmụọ maka inye ya na mmụọ isi ya na ụkwụ ya onye anwezi dị hotel ihe eji enye ya ihe abụ igosi na anụ ahụ ndị maka egburu ya ije ebe ahụ idewara akwụkwọ ogirisi anyị ji kpọtụ ya wee deberie ya idobechazie ya etu anyị werezie ji anwa liva na ihe ndị apịrị ya wee wụsara ya kpọọ ya afịa na anụ ụbọchị na anọ ihe ị ga-akpọ ya n'efere iji ebi ya ụzọ ise ịbịachi onye ụwa m na tata ụbọchị eke na nna enye gị nri na eke abụ na eke idebe ya ịkpọkwa ọzọ na nna enye gị nri na ori abụ na ori idebe na nna enye gị nri na afọ abụ na afọ idebe na nna enye gị nri na nkwọ abụ na nkwọ idebe afịa na anụ ụbọchị na anọ the last one ga-emeri nke ise irizie that one onye abụ na gị na chi ga-erigogo na imechazie that one anwa ijezie ọkụkọ nke ọzọ fọzirinụ dịka laps ya na aka yazi ị nwere ike gị na ndị enyi gịzi erisa that one were nke a mesaraka ije etu a ọ bụrụ na ị ghọtara ihe a nkwuru ị nwere ike imewurie n'onwe gị ma ọ bụrụ na ị nwere conducive environment ebe ị ga-anọ mie ọ bụzikwa na famili gị famili ebe eriri eri na ihe emewu ya ka a ghara ịsị na ịgwụba gị ọgwụ maka onwe onye ya afụsị na ịgwụba gị ọgwụ ọ bụrụ na ọ ebeghị ụdị aligeshon na ịma na ya eje chọọ onye ya emere gị ya ịghọtara ya unless you nwere conducive environment where you can do it yourself. Etu a nsịkọwalụ gị kịta bụ etu ị ga-esi wee kpọtụcha onye ụwa gị ị ga-echa nkụzi a ijekwa na Facebook m na YouTube ị ga-afụ ebe m kụziri how to feed ya chi onye ụwa igekwu ya aji m n'aka na ịghọtara ihe m kọwalụ etu ị ga-esi kpọtụchi gị and imesịa ya chi ga-anọdụgo n'Ogbuefi a ịkpọta ụtọ ọbụla ije tụọ ya nzu gwe ya ka isi chi ije n'ụbọchị anwa ịgwachi onye ụwa dịka nsikwu enweghị m ike isi na be m wepụ ama ebe ụlọ je tụọrụ chi m nkwụ gwe ya n'ebe m chọrọ ije n'ụbọchị anwa ịghọtara ya ihe eme dọ ka chi ukwudoro gị ije chekwa bata ịgwachi gị na ejegwụgwọ m na m abatago otu a ka ị ga-esi na-eme ya ka anyị kwụsị ebe anyị nwe ajụjụ na nkụzi a nkụziri send alụ meseji na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Inwe ajụ nnecha vidiyo metụ aka na share button. Ọ ga-adịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Tọzdee. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyere anyị n'oge awa a sị na ọmaka ga-emere unu niile na ihe ọma niile unu na-achọ na ọ ga-eru unu aka na onye chụwara unu ga-ada onye unu na-achụ ga-ada na bido tata na-asị ka mmụọ niile na-agagharị na-eme mma n'ụbọchị tata bụ eke gọzie unu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa sị agazie